Galadima mama ofu di nnewu Galadima bale manwu di nnewu egwu ga anyị ji mali gị Galadima oti egwu ịchọba egwu ya egwu ị ga-enu n'ala ji oti gbanye eti elu gị ịchọba egwu ejem odogwu Galadima ya eti elu gị ịchọba egwu ejem anwụli Papa Galadima no ya zagi maka no si na Chukwu anyị egwu anyị si na Chukwu anyị Onwu bata obodo ejulo Onwu ni bata obodo ejulo Onwu bata obodo ejulo Onwu ni bata obodo ejulo Onwu bata obodo ejulo Chimezie Imalifa na agwamuo Nala joti gba papa mejebego Galadima umumboko na onorasia Na diresi ndu umumboko na ojebego Onweli ibe na ju onwemo Kedu kesikechu uwa ke ikwa onwu Asimu kuwe kuwe Unu wala onwu weneli chukwu Onye meli melo elu ga kamali mu Ka wu elu papa mu Galadima oti egwu Onulu nwunye na mbọ Uwe mutu mmadụ 6 Ụmụ nwoke 5 n'ofu nwanyị Mama mego di Nyabego Galadima Mama Mama mobia n'ujuo Nya bụ ngozi Galadima Mama unu dị vanwe Kankenu maro ya Ndị ọba mụta David ya Ayo Osinachi obele nwa Di mana n'ọmụ n'ọlụ dị nnewu Chiamaka nwanne m Nwanne m unu dibe ibali mmanwụ ayo Chinedu nwanne m unu dibe n'ọya dị mma nwa m Chukwu esugolu m kwete n'ọchụhụ ya egwu ige nuwo nwa m ọdụdụ nwa ochi na-aga ịmana chi anyị kacha chiva dị nnekwu ayo ụmụ nwanne m Malina ndunu kamego Chetibe papa anyị gwala anyị Chinedu elu moye mae
n'ịbalị mmanwụ egwu owe ma n'ochukwu na-enye nwa mali n'ochukwu na nwa ya n'elu ayo koko ijele na n'ọmụ n'ọlụ dị nnekwu keke na ụmụ nwanne ya n'obo ya na-azaro nwanne o keke na okelutu nweke na-ekene mie kpafana mụ na gị bụ nwanne keke na uche nna ọkọngwọ aka ma ntọ na-ekene mie kpafana mụ na ono bụ nwanne ọ bụrụ ka mkpọbaba nna chi eji na-efi m maka anya na ụmụ ụwa bụ nwanne ayo ayo koko ọnwụ bata obodo ejula oyi ọnwụ bata obodo ejula oyi ọnwụ n'ịbata obodo ejula oyi ọnwụ n'ịbụ ọmịisi ọnwụ n'ịbata obodo ejula oyi ọnwụ n'ịbata obodo ejula oyi n'ime ọmịa Osinachi nwanne m ọ bụrụ igide onye na-aza egwu ma ụsọ onye chimele eze na onyo ya abụlila eze maka na Osinachi abịa o nwere ife na-aka m obi mụ na amali ya ebube nna mụ na-aka m obi ayo ọ bụrụ ka njebe ejebe ebube nna m dumeje ayo ọ bụrụ ka nnaba anaba ebube nna m dumana ebube nna m balị mmanwụ okwu ife meli mma na-atọ mma Osinachi ọmụ onye ụmụ mgboke ijele okoko mmanwụ aka m nọ n'ọlụ ayo ka kene ndị otu ya ndị ogo na-etile egwu dị nnegwu ijele dị ma ụka ma akpọ ijele babụcha mmanwụ awetali m ajụ eji ebu ozuo ome mmanwụ obu dị maka mụ na akpọ na mama ọnọ ya emeli m mma agwa ọkụkụ n'ide mmiri pawa pasi pawa onye ndozi bọyị ime jele mmanwụ ọbalatule so na mmanwụ ewetali m cheta nkwa igwelala aja ị na-achilebi agwa bịa obi emelu m ya kwuo agwa bịa obi edulu m ego agwa bịatababe edulu m ewu ike eji nwaka mma unu gbaba ike eji nwaka mma ihe ogogo n'ike eji akaliwe egwu ka nke na okike chukwu oversize n'ịbalị mmanwụ egwu obelida kolokolo mmanwụ na-ekene mi obelida n'ịkaliwe egwu ahụ ugwo nwanne m ahụ ugwo n'iso na mmanwụ enweli m eze nwanyị njaba ada njaba na-ekene mi mmamba si mani nwanne m ya bụ si no son of Satan malinu na-akaliwe egwu ebe ọ na-agba anyanwụ ezigbo onye ụmụ mgboko ibo ji mụlụ odogwu amali m o nwere onye mma achọ ọzọ iwu na-emetala n'ịgba kwe iwu na-ege mmakpo n'ọbalị mmanwụ ite ego n'ịkaliwe egwu ka nkene chi nọ nso tọnda na-ekene enyi ijele ndị ọmali iwo ka mụ na-akpọ nọ nso n'ịbalị mmanwụ ekwetali ka mgbanaba na Nsụka ka eke na-eji m ọfọ si mpụ ha ka otu nwanne m ọ bụ mmanwụ
nkilio na mma gbogi oge aja na igwe sode nwa na dume aja na ni bale mamo papa mo bale mo nyabu jamani bulevi dalu ni funu mela tobu mo kankene nwa bu nwanne Michael nwoko nwodine yo nwa bu nwanne simple man ni ekene mi yo nwa bu nwanne devana nazo chane telu gi onwolo ye ma choso nwanne mu na mpame oni igbo nwa boyo oni igbo ni so na mmanwu nwale ijele dike o na nom n'olu ijele n'aka nọ n'olu dị nnekwu obu wedoza atọdoza na-ekene mi nwari eji oti nwanne m ebu mmanwụ ka nkene ịmavila point na-ekene mi ichọba ebe eli olili chọba ịmanọ ya zagi obinna ụzọ echi odogwu amụlụ n'ezi agwe nne ụmụ asa nwanyị na ndụ na-ekene mi ọchụ ọrụ ọsọ bịa ehili m ugwu ebuka ugwu ọba oji ebe m ọgọ na-ekene mi ka ekene ndị ọma mbala brothers na mụ na aba bụ nwanne ka ekene ndị ịbalị mmanwụ social club anyị dị nnewu mbịakwana mụ na unu bụ nwanne anyị mere m ambassadors social club anyị dị nnewu ije na mụ na unu bụ nwanne ndị hotline nwere onye ụmụ mgboke ije na mụ na aba m nwanne Galadima music lovers anu m ekene na mụ na unu bụ nwanne unu bịa unu bịa edulu m egwu unu gbataba unu bịa edulu m egwu unu bịa unu bịa edulu m egwu October 27 na March ọgwụ ụwa niile unu bịa ka idu na papa m ijele na anọ m n'egwu maka na ọnwụ emomie ka mbụli igba naba ka jewe ụmụ mgboko obodo ofu dị nnegwu obodo ajụ ejebu ozugbo obodo Osinachi bụ amalị m ụmụ ọrụ ndị ụmụ mgboko unu echozena na mụ na unu bụ nwanne Chibuike nwanne m mobadị na-ekene mi iyelega mbụli igbo anaba ịgba m aka m nọ n'ọlụ ayo ihe ọnwụ bata obodo ejula oyi nwa onye ịbata obodo ejula oyi Galadima anọ ala aji anọ ele ọnwụ bata